Focus. Dịka m kwere na nkwasị na tata bụ ụbọchị nkwọ n'ala Igbo na m ga-aga to hospital. Anyị agago to other hospital. Ebe anyị nọkịta bụ na St. Bridget hospital Enugu nke dị na ọwa bus stop. So site n'ike nke Chineke, onye anyị kwụrụ ụgwọ tata bụ nwaada eze nwoke eze Ogechi. Bill is 113,800 naira. So anyị sị na anyị ga-eme ya. Anyị gasị ebe a na anyị si ebe a ga-akwụ ebe ọzọ to make sure na nkwa m kwere na m meluchere ha ncha niile dịka m si buo nọ mgbe gara aga. Ọ na the office of the manager of this hospital ka anyị nọ ugbu a. Ọ ga-adịrị ụnụ na mma. Ọ ka bụkwa nwa ụnụ nwoke bụ Prince Chukwubuzomba Akajiofor Igbo ọzọ eme nde Igbo. Ọ ya ka nọ n'etiti ụnụ. Ọ ga-adịrị ụnụ na mma. Ngwa ka ọ dị. Prince Chukwubuzomba. Ebuzoma ebe a n'aha ndị Visitation Specialist Hospital and Maternity Enugu. Aha m bụ Ezeugwu Chidiebere. Ọmụwa bụ manager of the hospital. Biko eji m aha ndị St. Bridget niile ekene gị na-asị gị na Chukwu ya akwụghachi gị mmadụ toro n'oji. Na onye netere onye ọya na Chineke ga-eneta onye ahụ. Ka ọ dịara gị mma n'aha Jizọs. Thank you so much. Anyị nwere ike ifo ya bụ ị ga-enye na anyị nọmba gị. Nsogbu adịrọ, aga m enye gị nọmba. Ise.
onye akwụrụ ọgabụbere ọ bịara ịdịsa onye ka iji bụta ya bụ ọnụ All the hospital visiting. And yeah, nine on the Joe, I'm sad to have that. Management, I don't want to use the number. Okay, I need your number.